How are you? Excuse me. Excuse me, that they're going to go. How are you? I'm fine. Are you? I'm fine. Come this side. Okay, Let me know for a hundred naga side. I'll go on my hotel. Now you go to the hotel. No. Okay, not be your own. No, sir. Now you be manager here. No. Now you park motor. You dey rent the car hire. No. You be supervisor. Hey, God. No, now. A cook. No. The owner of the hotel now your husband. Hey. No. You have relation with anybody that works here. No. So what is your name? Charity. Huh? Charity. Charity. Your name na Charity. And your own charity no begin at home. Your own charity begins in the hotel. Huh? Your one bob your man beautiful dance there. Charity hotel. Give at home. They make peace. Make things. Why the English word say charity begins at home? Your own charity begins in the hotel. At this time of the look at it, this is almost 2 p.m. Give me rezo take onye you do mat like person where 10 men just jump down from top of you. Just the dance out. See how fragile you were dancing out. Make I clap for you. I'm ashamed of you people sometimes. Hello. Baby, how are you? Mwaba. Yes, we're embarrassing you. Embarrassing you? Yes. How? Chief. Mwaba. Chief Imo. Ogu liwere ebele na obu shiriki. It's again. Ogu top rebele na abu si potawa. Ogu di onye captain. Biko, we him change again. Ele in a chair. Wetin I no go find here? Wetin she dey do here? She say her name na Charity. Charity care no begins at home. Charity, her own charity start in the hotel. Oh, I hear what's that charity biton. If charity must begin at home, all you hear question. Charity begins at home. And when they want to go home. Charity. And when I hear the charity biton na your own home. Also. Give one when I'm back at home. And when I hear the charity biton na your own home. No embarrass me. No try embarrass me. You know the nonsense you can hear. Why no go be nonsense? Yeah, first and the last day you got whoever then about. Give me onu share ije onu nonsense ga call rubbish na name na wagina. You won yara. Yeah. Elembele kwa ni hebu trenka. No, hebu tre with that now. As an elderly person, you have left what you're supposed to do and you are doing otherwise. Look at the time. Ki brutal ki ge but kina ba mo haka be sheet. E change haka pad. Mo ke rubber. E change ha gba mo why kan go gibru ngozi pepper gibru onya pamps gina ebu ho ge before ke brule you want the mama wala mu bia cross room ngizuru ko shinga nkoko. I disown that person. Can you the last one? I'm the first one. Na ndo ga tele sha ge buru gi 4 feet maka udiri ampe anelo we nwe ge nwe obi kwere gi 6 feet. Nwe sha ge buru gi 4 feet bo so bele hunu mu na nwayo mu na nwoke mo mu na mmadu de ndu na agafe o ihu onye obula si na o na-eso m mo na m na-eso ya gi mepe onu ga akwu opim that day eze no gi na onu for 2 gi ma na emere m ge ebere eze no gi na onu ofo mkpuru abo ma na emere m ge ebere o di kana na agba gi Ekwebilem. Hey, you need last warning. Hey, Kambalagra oje okose eze one of Igbo land. You na dey make. Ota akwa ga dry clean go back. He will wash you now and leave you my one another person. Possible. It's not possible. Yeah. baby shake area here ka kilamiti bare kilamiti Me there. bare kilamiti ehore ya Dirty water. Dirty water lekwe. ebe aka ti robi No bigi ganga ko bigi ga dey awu. ebe aka This is your last bus stop. Okwamburo bigi na ebe. Umazi bigi no na eche ha ga eme. Ufodu no buy into politics. Ufodu no into buying and selling. Ga na ele ego muzo na Mozambique. Ga na ele akune baja. Go to South Africa. Umazi lekwe do the governor one nwoke. They are doing something to make to bus stop. Come on here no here. Ana abrago kilometer. Ochi ura ya. ebe apa ibe gi na village na akuru mu ha isi mpaka na do Annege kam ga akuru kugba. anu ohia Abasili annege kam ga akuru. Kwani ihe no no. ndị okpuru edibe gi na kedibia na ama aka nshi gi nọrọ ohia na achọ ndị na-aba na hotel Aka nshi ga abago. ndị okpuru edibe gi nọ na asa ala na achọ onye a ga-etiri poison na n'ofe
na rice gị na ọya na-achọ onye bụ nwaanyị aba na hotel. A na-enye Emmanuel ka ọ ga-edemere ime ebi kwesịrị Emmanuel nna gị anụ ọhịa. a na-ewetara gị nke ị ga-enye Emmanuel. Dide m ga-adị anọ dide m ga-adị angry with you. Ọ da dị ụla ndị apam si ga-apa gị dadị. Anytime m dịrị angry with you before ọ ga-adịrị m anọ dị eluigwe na elu ụwa dịgwele gị anọ anụ ọhịa. ịwụdo tọrị M hapụ dis girl ọ gị ka m ga-ebu. Aga m ebu gị. gaariwe Ebulite ụzọ atọ. lekwa ukwu nne gị onye a na nne gị kwuru ka nne gị na disgel ukwu Ọ gbasara gị. ịkpụrụ ya bịa nga ya wuru otere mmiri ide egwurugwu mmiri ote Buru ihe dị ka ihe kapịnta kụrụ ebe ahụ. nwoke flawa vas Anụ ọhịa. n'oge achịtakwa flawa ji kwa up and down egbe na-ebu ụmụazị gị burukwe ga ala ekwe gbakwa gị kabad n'isi idiot of low in comparison at this hot afternoon ịbụ nwaanyị dị mma but ihe niile nwere time. Everybody must not be a foolish person at the same time. A na-akpọ gị nwa aba gị na-ezuzu onye nwe họteelụ a nwanne m nwoke heart break ọ ihe obi break idiot ma afọ nwa agbọghọ bi ebu gị na-aṅasị ibutela ụkwa n'osisi akpaka mmadụ na onye so n'azụ ụwa aga m ebugharị mma n'aka last bus stop ọ bụ ihe iso ihe a egwucha mmiri ugbu a ya rito gị hụ ya ka ọ gaje ya na-agaje gị ote ka na-ahụ ya ufu burukwa gị idiot of no income. Thank you. I'm not your good dog. Hey, I'm doing I'm here. Oh yeah. Hey, you get what? Hey,